All right, I greet you all my lovely fans and friends. Get on to if I book ACJ court mbo Ekehit nke ọgalụ mbọsị ya. Wifugofa ị ga-afụ na ọ na-emezọpụtazi ya na-azị a na-agbazi vidiyo wit ndị ụmụnna ya ọpọ na ndị ụmụnna ụkwụ onye obi dị mma ịma mkpa ha ka ọ tọ n'ime nga ka ha kuchie nwunye oke ị marọ lee nwunye na-eme vidiyo mana ọ mara ga a na-ede nwunye ka a na-ede na ọ bụrụ na atọ dị nga na ha ekuchie nwaanyị chere obi dị ha mma ha na-edere a n'obi mana nke adịgodo na-akụ enwere m okwu o nwere ndị na-asị m ezi ikuku na Ekehit kwesịrị iple guilty the same way o si mee Mbụ Akwa Ọkụkọ at least ka kesi bie ka o jee nga before 1 year ọpụta gee nụ ntị ife a bụ odudu bere na amụ akwa ọkụkọ nwere ihe zọli enu ụnụ ga-amarọ ihe zọla akwa ọkụkọ bụ gịnị na akwa ọkụkọ nwere separate ebe ọ na-eme ihe oke ite from ebe obi ọ bụrụ na Ekehit na ma ọ bụ onye eze na play guilty ịma na ana obi be nna ya maka na ebe aha ya na nwunye ya na ụmụ ebi in fact na ebe o nwere ana obi ka ọ na-alụ dibia ịma na a ga-ewere ana obi were ebe ahụ obi nwoke mmadụ agbala aka ife aka a na-azọ na o play guilty na Mbụ Ekehit ịmalụ na onwezi nke ọ ga-enweta ma be nna ya ma na obi ya ma ebe ọ nọ na-achịkọ wepụ mgbe ahụ ọgbala aka ọkwa ife a na-azụ ihe a mana uche na elubere ya ọ dịrị akwa ọkụ izi bikos na o nwere ife bụ na Chukwu zọrọ mmadụ ịwọchi akwa ọkọ ebe ọ na-alụ ọlụ dibie dị separate from ebe o nwere ụlọ ya ma họteelụ ya ife niile ha dị separate from ebe anwa ọ na-eme ọ ga-alụsị ọlụ dibie ọbata abata eji m vidiyo m were enye advice were wee mụta ife ọbụla na-eme n'ụwa tata ndị gboo mere ka e wee nwee gịnị ụlọ ọrụ ndị ọcha mee ka anyị nwee gịnị workshop ka ọ jọọ ife si ike erie workshop be gị adịle gị mana wọchị Ekehit ebe afọ ọ na-eme ihe ọ na-eme bụ ebe obi the same thing with eze Jizọs ọ bụrụ na Ekehit kwuo na-asị I'm guilty no more eti budoza kpakọrọ nna ya niile gọọmenti ewere be nna ya ọ ga-ebizi n'elu Mbụ Ekehit ka a ga-eduzi ya obi na-awada ọ ga-anazi ọha ọzara ọkwa n'ife a ka a na-ebelụ na so before ị na-ekwu na Ekehit na-eme nzuzu ba ịdị na-edile hapụ iple gozi no ife ndị ahụ ọ machie nọ na a na-achọ ka a ga-esi wee mee abana wee sụọ abana nnu bịakwanụ ka unu nụrụ ka esi wee kpee ikpe Ekehit mbọsị Mọnde bụkwanụ 15th of June 2026 bụkwanụ Mọnde unu n'anya n'ife onyonyo a unu ya afụkwanụ ndị na-akwado Ekehit ka fasokwana ya wee jee na nnukwute ụlọ ikpe nke enwere n'Awka na Anambra steeti unu mana sinsi anụnwa Akwa Ọka anọzi na kọstọdi ndị udo na-achị na-ahazi anụ kepu ka Ekehit na onye eze Jizọs sikwanụ wee na-eje n'ụlọ ikpe unu ya abịakwa ka unu n'ife kpetara na anya bụ ife nke bụ na ụfọdụ ndị mmadụ nọzi wee na-asị kedu ka esi wee nye mmụọ mmiri afụlụ anya beelu oruzie na nke Ekehit ebugharị anya bụ okwu ebe ụfọdụ na-asịkwa na Ekehit na ya mekwa n'ife Akwa Ọkụkọ mere ka ikpe nke nyanwa wee bikwa ọsịsọ ebe ụfọdụ ndị mmadụ na-asị na ife Akwa Ọkụkọ mekwanụ dị iche na nke Ekehit metakwanụrụ dị iche ebe ụfọdụ na-asị Ekehit na ya nekwa anya na-ahapụgokwa mmụọ mmiri afụrụ anya fabụ ụzọ wee bịa na ọ bụrụkwa na oyi ebido na-adapụ na-eku n'elu na-ekutu ka ọ marụkwa na ya eburu ya jebe n'ụlọ ọgwụ ka a hapụkwa nyanwa bịakwanụ ka unu nụrụ ka eti wee be nya bụ ikpe wee na-akọwa ebe anyị fụkwanụ ya bụ ozi ibu n'ọba ozi nwunye Ekehit onye nke ejikwanụ ada dị iche na Ọkịja wee marụ nwaanyị egedege ka o tinyere nya bụ ife n'ihu akwụkwọ wee na-ekene ndebe die na ndị oyi die ndị na-akwadokwanụ die na ijikwanụ wee fụ na emechaa na nya bụ okwu ya abịakwanụ n'isi njedebe wee na-akọwa na ka nkata ọgwụ iyi ka iyi alụsị agọrụ Chukwu udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a so otu onye dibịa ya agba ọgwụ ọrụ ha ọgwụ 4 days ya bụ ọgwụ ele na ọ bụ na ya bụ ọgwụ ele ịbịakwa bịa were ego na-akọwa na ojelu na nnukwute ụlọ ikpe nke enwere n'Awka Mọnde bụkwanụ 15th of June 2026 wee ruo ebe ahụ na o nwerekwa onye ọkaikpe afụrụ n'ikpe ya dịkwa ntu anụnwa eti wee jee nke otu pastọ n'Ọnịcha na enwerekwa ndị afụrụ
wee na-akọwa na onye ọkaikpe nọzi ebe ahụ wee sị ka ebugharịzie ikpe Ekehit mbọsị ọzọ ka ọ bịakwazie n'ụlọ ikpe, kama na ya bụ ikpe fa bugharị fee tinyeghọzi deeti nọ mbọsị dị etu a maọbụ mbọsị dị etu a maọbụ nọ next month maọbụ nọ ending of this month, na enwere ọkwa deeti fa wepụtara nọ mbọsị ahụ ka Ekehit ya abịa, maka mafọ ọkwa deeti nwunye ya tiri na ya bụ ihu akwụkwọ olesizikwa na ndị gọọmenti ọgwara fa sevuzie ya n'aka nke fa mbọsị ahụ ka fa jebe, mana o nweghị deeti o tinyere sị nọ mbọsị dị etu a ka a gwakwanụ fachiyata n'ụlọ ikpe. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ndị na-asị Ekehit na ya mee ife akwa ọkụkọ mee ka ikpe ya wee bikwanụ nkenke na fa echefugo na akwa ọkụkọ na okwu agwụ ya ebe ọ na-agwụ oke ite n'ọdụ n'ausaịdị ebe nyaba akwa ọkụkọ bi, na ebe akwa ọkụkọ na-agwụ oke ite adụghọkwanụ n'ezigbote ụlọ ebe akwa ọkụkọ na-alahụ, na akwa ọkụkọ lụrụ ya iche, na unu n'anya na unu ya afụ na mgbe ahụ ekpebiri ikpe akwa ọkụkọ gwara ndị gọọmenti na ife niile a na-ebo ya na ebubo niile a na-ebo ya na o mere ya na famazie ntaramahụhụ fa ya enye ya na fa nye ya, nke bụ na ndị gọọmenti siziri ka ejekụkpọsi anya bụ okwu agwụ akwa ọkụkọ tiwara akị andịna na ebe ahụ na gọọmenti ewerughị ya. Unu afụgo ife ikpe nke akwa ọkụkọ ji wee dị iche n'ikpe nke Ekehit, maka na Ekehit pụta kịta anụnwasị ndị gọọmenti ebubo unu na-ebo m emerụ m ya, ọ ka a narị ya n'obi ya ka ọ ka a chụpụ ụmụ ya n'ụlọ ebe fabi ka ọ ka ewelu otu mkpakala a na-aghọ o nwere keluzie ebe ya na ụmụ ya ya ebi na ụmụ ejimi ya, ọ ka gọọmenti ji akụkpọtịa ya were ebe ahụ. Ọ kakwa mma na nwoke mmadụ emeghọkwa nke akwa ọkụkọ mere ya welu nwayọọ nwayọọ wee na-eso ndị gọọmenti na ndị be anyị si nọ ile ọma ka iji na ji aga n'ogwu, o welu nwayọọ nwayọọ ọ na-esofa na onye ji nwa ọkụkọ mgbe aka loberie o wetuo n'elu onye nwe ife ewere ife ya. Ndị mmadụ na-asị onye nke bụkwanụ mmụọ mmiri afụrụ anya na enwekwa ife ya ndị gọọmenti weje na-aja otu nye ya beelụ si anya nawa na ọ na-eme inu na mmụọ mmiri afụrụ anya na ọ nweghị okwu agwụ, ọ na-afụnugo mmụọ mmiri ebe ọ nọ n'okwu agwụ na-aga ọfọ ka ndị gọọmenti kafa ya eje welu mmiri ekulo ala na-azụ nwa ala nwaanyị ataba ekulo apụta m gbagham ekulo mmiri ekulo ka gọọmenti ya eje sụchasị ebe ahụ kafa were ana ebe ahụ ka ọ gịnị. Ụnụ afọ na nke mmụọ mmiri na-enwe ife gọọmenti ya eweta maka na okwu agwụ nke ya bụ na mmiri ka ọ dụ, mana onye nke bụ Ekehit okwu agwụ ya dị n'ime ụlọ bịa ebe ọ lụrụ ụlọ ebe ya na ezinụlọ ya bi ebe famili ya bi ntu a ka ọ dụkwa onye eze Jizọs ime ụlọ ụka ya dịkwa n'ime ụlọ bịa okwu agwụ ya dịkwa n'ime ụlọ bịa. Ụnụ afọ na fakweta ebee ka fa ya ebizi na ahapụfa fajecha ngapụta ebee ka fa ya ejelahụ. Ụnụ afọ na n'obi fa na gọọmenti anakọrọfanya, ọkakwa mma na fa nọrọ ebe a mgbe gọọmenti ji wee jigide fa ahapụfao kama fa ya ana obi fa ya efu na akwụkwọ fa amama ebe ụfa ya akpọ ụmụazị wee je nọrọ dịka ndị mmadụ sikwa wee ka alejedirio anọkwa m ebe ọ nọ m ife ndị mmadụ tinyekwa na kọmentị ka m kọwara ụnụ maka ndị na-atị Ekehit na ya mee ife akwa ọkụkọ mee ka ikpe nke ya wee bie nkenke. Ọkwa ya ka m ji wee kọwakwa ife ụfọdụ tinyere na kọmentị na ụfọdụ na-asị na ikpe Ekehit dị iche na ikpe akwa ọkụkọ tiwara akị na Ekehit na okwu agwụ ya dị n'ime ụlọbie na o kwetaghakwa na ife a na-ebo ya na-ebubo na omerie na ọkwa ya bụ na obi ya anarie, mana akwa ọkụkọ na okwu agwụ ya dịkwanụ outside n'ụlọ bie n'ọkwọ nke m nụrụ wee tị ka m wetara ụnụ n'oke Ekehit nkata ọgwụ ihe ka iyi alụsị agọrụ Chukwu udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ n'ọkwọ ntu anụnwa ka o si wee jeta ikpe nke ya on 15th of June 2026. Ndị mmadụ na-asị ya na ya dagharịba ka mmụọ mmiri afụrụ anya ka ama na ya hapịa ụnụ afọ na ọ dagharịba ha ogbo and na ikpe nke ya na mmụọ mmiri afụrụ anya abụghị ofu na mmụọ mmiri ibe aṅarị ndị mmadụ mana ndị be aṅarị na ahụfa na ahụ ndị dịkwa nọmal na ọ bụghị ofe ife na-ekwe na ebe ọ na-agbara egwu nke ụfọdụ ndị mmadụ na-atị ya na-ebujere ya n'aka ndị udo na-achị ọ n'ọya ọya, mana ọ bụrụ ịda akwụ ụgba na-akwụkarị fenti ebe ọ na-agba Jakarta big man big trouble obele nwa na-achụ ajọ mmụọ tarịa Jakarta ụnụ mana egwu ya nwa Oraifite. Ekenekwa anụ m ụlọ n'ọkwọ nke nnọtị ka m wetara ụnụ na Ekehit ejekwa na nke ya ebugharịwakwa ya ka esi ebugharị nke ndị pastọ